aka aja aja na-ebute ọnụ mmanụ ọ dị oke mkpa na ịpụrụ n'ụbọchị nketa. Ọ bụ na ị ka nọ n'ụlọ ị na-azụ afịa ma imepebe shop, achọrọ m ịgwakwa gị na onwe ndị dị ka nọ ụtụtụ by 8 anyị apụgokwa afịa, ịfụrụ na ụdị nke anụ agbanarịgo gị, igo nke akara ibu nke gị agba, mana ị ka nọ n'ụlọ na-eme madam maka na ego kedu ya na-akpị ya sole entrepreneur. Nsogbu adịrọ all ọkụ gị mewe enjoy. But meanwhile ka ị nọkwa n'ụlọ a na-ewetakwala gị ije afịa n'ụbọchị nke taa, na-asịkwa gị ọkwa ịmara ife afọ ngwado unu na-aya aka n'ụbọchị nke taa nyaa eji m ya wee bịa n'ụbọchị nke taa. Agwa m na m ga-enwe a special guest in the house and all around. Mana ịmagon ka anyị si eme ya bụ ife, mma ejepụta ka mụ na ya ka anyị kpọọ ọfụma ka anyị ma ka ọ ga-esi wee daba. Mgbe nna chetara azụ mmezie ya bụ nwoke ọma nnọọ dị very palatable and edible. Ya bụ agwa unu si unu ji ya kwadobenu ya bụ confusion unu nwe gbasara tax na ife ndị ọzọ ka o si wee gbasata anyị ma ụgwọ ị na-akwụ na shop ma nke a kwadotebe nnọọ. Abịago m n'ụbọchị nke taa, so jisi ike jiri nwayọọ na-eme ife ọbụla ị na-eme ya clean up maka taa bụ Satọde na-ahazi mana na-ege redio maka na ebe a anyị ga-akpakwa nkata ọfụma tata, mana anyị ga-etinyere gị obere egwu in between ka o wee na-aga na-enye ndị ebe enye ndị ebe a o wee na-adaba. Ndewo, agakwa ya ebe ọbụla na-anachieta azụ mana ọfịa ga-arụ Google and cheta 9 na Volt 104.3 FM. Men Day by Annie Jones na-abịa.
two faces wee kwue Google am ichekie ya anyị nọ live on Vote Odenigbo anyị nọ live na YouTube anyị Vote Odenigbo so sonyela anyị ọ bụ na enwere ajụjụ ọ bụ na ị nwere ife ị nwere ike ikwu ọ bụ na o nwere anything ị chọrọ ịjụ nnọọ sonyela anyị m na-agụpụta meseji gị of course and also anọkwa m na phone line so ọ bụ na ị chọrọ ịkpọ ọ bụ na o nwere ihe ị chọrọ ịjụ kpọọ na 07060485853 ma ịkpọ na 09155708347 mana tupu fon m ebipụ achọrọ m igwu na onye mụ na ya nọ nnọọ na studio anyị wee tinyezi isi n'ife anyị ji maka ya wee bịa anọ m with the former head of audit Enugu State College of Education Technical from year 2000 to 2025 na ọ mechakwa gaa Fidelity bụrụ controller officer wee gbadazie First Bank wee bụrụkwa ihe ọ bụbụkwa na ịmago na Fidelity mana tinyezieli anya acting control manager igosi gị na onye akịta anụ a n'aka siri ike agba karịa aka bịa bụrụkwa learning and RPA champion for internal control group n'ime First Bank ahụ wee mechazie wee wetazie as the executive chairman na Enugu State Internal Revenue Services from 2023 till now onye anyị na-ekwu maka ya abụrụ none other than Mr. Ekene Nnamani. Welcome, sir. Hello. No. So, looking at this, if I na forever and you go more than or up to 20 years experience. N'ife gbasara ihe ego ma aneme imago transfer ma aneme transaction ma na akpa nkata anything gbasara imago n'ife ọgụgụ ọnụọgụgụ o doga anya sa eziokwu ya ka m gụrụ n'ụlọ akwụkwọ ya bụ ihe gbasara ego yes so ihe gbasara ego na-echu anyị ụra ya ọ bụla gbasara ego ma inweta ma imefu ma edishọ na ka emefu na edere ọfụma na ndị nwede ego nwere ike ịghọta na-ekwu ihe eji ego ha wee mee ya ka anyị gwụrụ n'akwụkwọ ya ka ji akpa anyị akaụntant amaọkọm ihe ọpụtara na akaụntant bụ ndị ọnụọgụ ndị mgbakọ na mwepụ abịa m isi na banking and finance mana otu correct go because ozu i kwuru nsị accounting because ịmago onye bụkwa ha ncha dịkwa in the family of mathematician ịmago na abụ ndị ọnụọgụgụ ndị agbakọ ewepụ ndị multiply ya add ya. Alright, so you will got a lot of experience, and you notice that the Enugu government gonna only within the nago nya be fitting hand at the position I need. Yota like go to Angle English no when you basalo na Ije mewe Ibu chairman Imago Enugu State Internal Revenue and you see him na library more China communications team or something like that. So if you notice because all a good thing ndị gụrụ nya bụ ihe agụ wọta itinye na that line so that onwe ka o si wee nwee ka o si ayapụ akpọkwa gị esi anyị oke achịkọnatago m na ka o si wee dị na ka o si wee ga na-ekwe ihe ọ ga-abụ so nna asị gị nnọọ na studio. Welcome to the studio, sir. Daalụ anyị na-ekenekwa ndị Enugu ụtụtụ ọma. Daalụ so. Alright, so my first question today ga-abụ gbasalụ the Nigerian Tax Association bar process. The process is a tax in the mud. Okay. The process on there will just chikonatia. Even any name will usoro process. Yeah, kebezo kubana ina nyefuna kubana ibu Nigeria. Na nye na agbanwe go. Otu anyị si ana otu isi ya na-akpọ ịnata tax na Nigeria. Anyị gbanwere ya maka na nke dịbu na mbụ enye ha aka otu o si ekwesị inye aka. O merụ nke mbụ bụ na o merụ na ndị na-achị ndị ọchịchị obodo like gọọmenti adị enweta ego ha kwesịrị inweta n'ebe ndị a na-achị nọ. Ndị kwesịrị ịtụ ụtụ isi adị atụ. Ihe ha ji adị atụ bụ na enweghị ya na-akpọ data amaghị onye bụ onye. Anyị enweghị identity chịkọtara anyị ncha niile ya n'ọnụ
we ka chọwa gị kịta atinye afa gị na ịntanetị achọ gị nchọga na amamfụ gị and afụgodi gị sef a na-afụ gị na ibi Kaduna ma ọ na ibi Kano again ajụọ ka ihe na-arụ kịta ị na-arụ na Vote FM ebe ka onwede ebe ọ dị chachachachacha dị na-arụ na Vote FM so achọ gị amafụ gị o merụ ịnata ụtụ isi n'obodo anyị abụrụ ihe fịara ahụ. Ọzọkwa dịka ịbịa bụ na iwu anyị nwevu na mbụ na-achịkọta ịnata ụtụ isi merụ na ndị nwere ego adị afụ ha. Ọ bụrụ na ndị a na-afụ bụ ndị na-enwere ego and ndị agha na-enwere ego a na-afụ ka a na-anụ ụtụ isi a na-ahata anaghị eji na ha nwanne echinakwa ha maka na ha maka afọ mana ndị agha nwere ego adị afụ ha maka na enweghị data. Ọzọkwa bụ na ihe eji anatabu ụtụ isi iwu na-achị ya maka na amahụ ndị a ga-aga nata ego a asị ndị ụlọ akụ ndị ụlọ ọrụ ndị na-emeki your profit in a year asha na ị ga-akwụnata tax so amahụ m otu onye na-emeki your profit ebe ọ ga-esi kwụọ tax so o merụ ndị ma na-asị mba na tax law anụnwa na ọ na-emekwanụ ka ndị na-enwere ego na-atụ ụtụ isi karịa ndị nwere ego. Ndị nwere ego nwanụ bụ ndị ịmaga ndị nwere ego bụ ndị nwe gọọmenti ọha nwa na-asọpọtụ gọọmenti ọha nwa bụ friends of ndị gọọmenti so ịkpa ha aka atụtụrụ fon ha kpọọ onye na-achị obodo si ya gwa ndị a ya hapụ ha aka so ome inweta ego nwa na-afịa ahụ. Mana nke ugbu a anyị nwere iwu ọfụrụ na-achịkọnata otu esi anụ ụtụ isi. Iwu ọfụrụ ahụ dị mma ka obodo anyị si dị taa ọmaka. Ihe iwu ọfụrụ a mere bụ na ndị na-enwere ego ama atụ ụtụ isi mana ndị nwere ga-atụ nke ha tụchitere ndị na-enwero. Ndị nwere ego ga-atụ ụtụ isi karịa ha na-atụfu bifọ mana ndị na-enwero ama ntụ dị chachachacha ha ga-eji ego ha gagoro bred ribegodo nri. Mana otu o si dị iwu anụnwa kịta sikwara ike na mmadụ imezu ya maka na kịta anụnwa iwu a sị na onye ọbụla bụ citizen ma iruru oge ịtụ ụtụ isi ma iruru ịtụ ụtụ ga-emenata ya na-akpọ tax return. Tax return bụ na ị ga-eje na ụlọ ọrụ na-anata ụtụ isi wee ga gosi onwe gị. Ị ga-egosi ya nekwa afa m nekwa ebe m bi na ihe m na-arụ nekwa ego one m na-enweta ego one nweta n'afọ gara aga. Onye ọbụla ga-eme ya and ị ga-emenata ya before 31st of March. Imeghọ ya ọ gafee 31st of March ị ga-akwụkwa penalty ma ị kwesịrị ịkwụ tax ma ị kwesịrị ịkwụ tax ị ga-akwụ penalty. So ọkalụ mma onye na-ekwesịrị ịkwụ tax ịmago ọ dịka onye ụgwọ ọnwa na-ezu ọ bụrụ overtime. So onye ọbụla ga-ejisi ike wee gaa mee faịlị na ihe akpa etu esi eme ya be ndị ọcha amara onye bụ mara ihe na ọ na-enyekwa aka na planning na keketa abịa n'Enugu steeti achọ anyị na-eme bọjetị mmadụ one bie na-enweghị ọrụ mmadụ one ka ị na-edere sọpọt. Ọ fịara ahụ gọọmenti inweta data ahụ na ọ bụrụ na ndị mmadụ adị eme tax return. Ọ bụrụ na anyị bịa rely ya na census emere 2006 ka anyị ga-abịa rely ya na tata 2026 that is 20 years back. So anyị na-ediri data ahụ kwesịrị ịdị n'aka gọọmenti kwa afọ ọbụla. Enwee gọọmenti ga-achọ ime asị ka ndị na-atụ ụtụ isi ka ihe a ga-asọpọtụ ha. Gọọmenti nọgide kịta sị ka ndị agha na-atụ ụtụ isi ka ya ga-emere ha. Ọ bụrụ na enweghị data na-egosi na ekwe ndị na-atụ ụtụ isi efu na gọọmenti ọ ga-afịa gọọmenti ahụ ịma ka ndị bụ ndị a ga-emeri ya. So onye ọbụla ga-eme filing and anyị na ha ekwu ya na-ekwusi ike filing na-adị compulsory. Ịma na
tupu iwu anụnwa abịa onye na-arụ n'ụlọ dịka otu isi arụ n'ụlọ Vote FM. Vote FM mee tax return, pay tax return on your behalf. Ị gabara onwe gị tinye aka enu. Okay, as a body. As a body. Mana kịta ha iwu si na Vote FM ga-eme filing gosi na ị na-arụ ebe a, gosi ego na ha na-akwụ gị. Mana gị nwa na onwe gị ga-anachite azụ bịa mee your own filing. Si nnarụ na Vote FM. Ego na ha si na ha na-akwụ m ọya ka ha kwụrụ n'afọ gara aga. Mana ewepụ ego na ha na-akwụ m, enwekwa ego ọzọ m na-enweta. M gaa merụ ndị mmadụ MC. Ekwe ego na m nwetara n'afọ gara aga na MC niile m mere. Na social media posting ekwe ego ne ndị kwụrụ m, ndị Facebook na ndị Instagram ekwe ego na ha kwụrụ m. Na-enwekwa ụlọ mpa anyị hapụrụ m, nekwa ego ne nata na rent. Na ekwere m ego m na stock market, nekwa ego ne m nwetara. Ndị mmadụ ga-ekwuchi eziokwu n'ihe a. Ịma na nkịta ya da ya mmadụ biko kwa eziokwu. Maka na data bụ eziokwu anyị na-afụ. Eziokwu anyị na-afụ bụ data. N'otu iso ya n'ọkịta isi m anyị tinye ya kịta tupu ụtụtụ echi ngwa gị akaụntụ niile nwe na Naịjirịa. Ego niile bata na ya n'afọ gara aga. So gọọmenti emeghị ya, o nwere ihe na-ezoro gọọmenti kịta maka na ọfịago gọọmenti ahụ inweta ego. Gọọmenti anyị adịghị enweta ego otu asụ ekwesị inweta. Anyị ekwesịghị ịgafe ebe anyị nọ. Ịfụ bọjetị Naịjirịa a na-asị gị 50-something trillion n'ụwa kịta. Anyị agafego na-eme budget of 200 trillion naira as a Nigeria. Anyị agafego ya. Iwu ọchịa obodo anyị na-akwesịrị na-ama aka. Anyị na ha rarụzi. Maka na ha agafechaga anyị. Anyị adị anata ụtụ isi. Anyị bikọs na ụtụ isi anyị na-adị anata, o mekwelu gọọmenti enwere ego ime ọtụtụ ihe kwesịrị ime ka obodo dị mma. Mana ikwu ya kịta ndị mmadụ ga-akpọgide m iyi ọmaghị ihe ọ na-ekwu ihe ji ekpọtakwanụ ga-ewe n'iwe na nkọtụ gị shọ bụ ka ị kọwara ya na ịma na ndị mmadụ ihe mere ha ji eme otu ọ na ha enwere dị knowledge. Ọ bụrụ ọsọsọ enwe knowledge. Akọwasịrị ọlụfanya ọfụma. Ego na-afụfụ. Ọ na-afụkwa mwepụta. Ego na-afụfụ na ahụ iwepụta. Enweghị ihe ga-akọwalụ mmadụ kọwaa ya isi onye a wepụta ego na akpa ya nye gọọmenti. Ebe ha fili na gọọmenti kwesịrị ị na-emelụ ha. Ụfọdụ nwekwa ya na-akpọ bad perception or wrong perception about ihe gọọmenti bịara ime. Ụfọdụ uche na ihe gọọmenti bịara ime bụ chifu gọọmenti awụnyere gị. Gọọmenti bịara ime bụ gọọmenti bịara idozi obodo. One bụ na gọọmenti ga-adị sure na onye ọbụla nọ n'obodo dị secured. Ọ bụghị na ọ na-be gị ụjọ na-atụ gị. Ọ bụghị na-aga na mgbede ụjọ na mgbe ị na-aga n'ụtụtụ ị na-ene anya n'azụ. Ihe abụọ gọọmenti, ihe bụ the first thing gọọmenti kwesịrị ime. And ị na-anya n'ụwa niile, security of citizens kacha eri ego. And ego a na-adị afọ anya. Ọ na-ego erigide ego na-ajụ gịnị bụ nka. Maka na ọ na-agba anyị kunye n'ụtụtụ, anyị si na be anyị gaa afịa nata. Anyị amaghị ihe o tekiri na anyị gara afịa ahụ freely nata. Anyị amaghịkwa ihe o tekiri na afịa anyị ahụ anyị kpọchi na shop detela aka from ebe anyị bi. Na afịa ha dịkwa ụtụtụ echi anyị wee bịa fụkwa ngwa afịa anyị. Anyị amaghị ihe o tekiri. Ọ gbasahụla anyị maka na ndị be anyị adịghị atinye uche gịnị ka a na-eme dị to secure the property and the life of citizens. So ị bịakwa n'anya ịfụ na ụzọ a na-arụ ịrụ ụzọ gara nnukwu ọnụ. Ị bịafụ briji a na-arụ ịfụ na ọ gara nnukwu ọnụ. Ndị be anyị amaghị ego na-eji arụ awa ụzọ. About more than 90% ndị be anyị ekwebeghị rọd ọnụ n'afịa mmadụ ego na the rọd.
ma ọ mara ego na na-ere cement ma ọ mara ego ne eji aha ya ofu networking equipment ọ gbasara anyị. So ị bịa sị kịta n'obodo enwere ego ị ga-eji mechie ya na onye ọbụla asị gịnị ka ị na-akọdị ya n'obodo nwere ego na federal government is ego. revenue. So ya niile bụ perception anyị ma nke ugbu a anyị ga-ebido na akọwara ndụ anyị na ọchịchị ịfụla na ọ bụghị ọsọsọ ị nọ na gọọmenti haus ka ọ dị ala ọ gbasa mụ na gị. Onye a nọ na gọọmenti haus bụ okpu anyị cha niile nyere ya, okpu Enugu steeti niile, so isi ya kwesịrị ibu ka o nwee ike buru okwu ahụ. Ịma na ụfọdụ ndị mmadụ ga-asị na okpu ekpunyere ya ihe ha si anya mee ka ọ na-eme, but anyị na-abịakwa to that place ọ bụrụ ka anyị hapụ ịgafe a. So ị na-anya ịfụ na iwu ọfụla na wee ji anata otu isi ndị be anyị ọ baala anyị maka ọ ga-eme ndị na-ekwesịrị ịkwụ tax ha ama nkwụ, ndị kwesịrị ịkwụ ha kwụọ ya ha kwesịrị ịkwụ. Mana nke kacha mkpa onye ọbụla ruo onwe ya ụka ga-mee tax return or tax filing. Ihe a gbasatara ndị nọ n'ime afịa ma ndị nwe shop, onye ọbụla as an individual, as onye ọbụla na-eku ume bụ mmadụ nruru oge ịkwụ tax ga-eme tax filing. Ọ dị n'iwu ma ị nọ n'ọgba ete o ma ị nọ na keyeta o ma ị nọ n'ụzọ na-azụ afịa nke gị, so far na ị kwesịrị ịkwụ tax ị ga-aga mee tax filing. Ị ga-aga mee tax filing. A na-eme tax filing na adị eme ya n'aka mana ọ fịakwa gị ahụ. Anyị ga-edevelop kwa small form maka ndị ọ ga-afịa ahụ ime online filing. Anyị na-esi ndịkwa ihe anyị na-akpọ Google form maka ndị gụrụ akwụkwọ ka ha jiri wee filuo ya, anyị enweta ya n'ebe anyị nọ. Then anyị nwekwa online ndị ga-aba iji ọchị type Enugu State Internal Revenue ịbanye ebe ahụ fụ ebe edere individual tax filing. So onye ọbụla ga-eme ya, ma ndị nọ n'afịa o, ma ndị nọ n'ụzọ, ma ndị na-anya keke, ma ndị na-anya ọkada. Onye na-enwekwa n'ihe ọ na-alụ, because anyị nwere ndị tụpụkwa onye ọ na-arụ ga-eme tax filing, gwa anyị na-enwere ihe ya na-arụ, so that na gọọmenti chọwazie nke ndị agha ga-asọpọtụ afụ ha sọpọtụ. Onye na-enwere ihe ọ ga-alụ ga-eme tax filing. So onye enweghị ihe ọ na-ejekwa chọta aka ọlụ kịta maka gọọmenti will soon pay off. Ya tago very soon a ga-asị na onye ọbụla nwere ọrụ nwee gịnị ụgwọ ọrụ. So probably anyị jisi ike nnọọ ube. Ịma na one thing with us bụ anyị na-achọ ime ka ndị ọcha, mana mezie ihe so ndị ọcha abịa okwere anyị omume. Ihe niile kịta anụ a with this government digitalized and also ọ dị na phone. Ọ bụ na ị nwere Android phone, ijisi ike gbaa mbọ nweta Android phone, because everything bụ onye ọba n'isi onwe ya. Ịzachala afa gị ije tụpụla ana izuo ike. The next question ga-ajụ bụ maka slashing land charges eme by government. A slash ya by 60%. How true kia bụ? Eziokwu. Ọbọkwa sọsọ na slash ya. Ịbịa na land use charge, ịma na afọ gara aga gọọmenti anyị na-anata ya na-akpọ ground rent, na-anatakwa land use charge. Rute n'afọ a gọọmenti si mba na ndị mmadụ ejigo fonu wee chi ịkpọtụ ya na ka akọwakenere ya ọfụma. Ịkọwacha ya sị na ihe chọrọ bụ mmadụ na ground rent again gaba n'iru ya ga-anabụ sọsọ land use charge. Onye kwụọ land use charge ya kwụ na ground rent. Mana ọ bụkwa na iji ụgwọ ground rent kakwa ga-akwụ nke iji ụgwọ ya. Nke last year. Ọ bụ dị sọsọ last year enwe ndị enyere free of cost since 1970 na-akwụbeghị 1 naira rute. Ị ga-aga clear nke ahụ. Awekwezie nke ọfụrụ nọ nke ọfụrụ gaba n'iru ka anyị na-ekwu okwu ya. Gaba n'iru ịma nkwụzi ground rent again. Sọsọ ị ga-akwụ land use charge. Mana ịma na ịbịakwa n'iru ime land use charge ahụ, gọvanọ ska ibutuo ya. Ebe ọ bụ na ụgwọ mmadụ ga na-akwụ bido tata ruo mgbe ebighị ebi, na ọ ka maka ndị be anyị na-akwụ ya na-atara afụfụ. Chekwa ego abụ yearly. Every year ga na-akwụ ya. Achọrọ m na one off.
every year you're gonna have land use charge. It's called property tax. Every year. So if I didn't have property, you're gonna have. So every year. So able to the buy half it naga about 1 hour na ha chọ land use charge. Ewe butu ya. Ime ego na ebuturu ya. Ihe buturu ya bụ like independence law ebe anyị nọ now. Ihe phone kwesịrị ịdị na-akwụ as at last year bụ 226,000 ebe a. Mana kịta ebutugo ya to 70,000. Okay. Ifu na ọ gbadara nnukwu. Ọ gbadara ọfụma. So na onye nwere ụlọ dịka ebe a amasị na 70,000 afịaka ya ahụ ịbụ gọọmenti. Maka na ọ bụrụ na gọọmenti wuru ya otu value anasụ ede ebe a. Ifu na ebe onweghị ga-ele ebe anụ anyị nọ kịta sọsọ na wepụkwa ụlọ, just wepụ ụlọ sọsọ na nkịtị 1 plot of land. Enweghị ga-ele ya 150 million. All value of the land ka eji atinye yes mana ịbịakwa na independence law ta gọọmenti asị na ihe dị bụ eziokwu na value of this land is about 150,000. Nye gọọmenti dosara ya 70 million. Na ibunye ya enu ego ndị mmadụ ga-akwụ ibunye na itinye fọmụla iji eme ya. So na ọ ka maka ibutuo enwe gọọmenti reserved estimated value of land na independence law. It's okay. Ka ọ bụrụ 70 million. Ndị edges asị okay ka ọ bụrụ 90 million. So ebe anụnwa etinye ya 0.1%. Ifu na ihe ga-akwụ bụ 70,000 naira. Ufaro. So ahụ ọbụla ịkwadobe. So ihe ka otu esi ebutuo ya. Ọ bụrụkwa sọsọ na ebuturu ya. Ebutukwara ya mana asị na ọ ga-aga onye ọbụla jisi ike na-akwụ nke ya, onye ọbụla ga-ejisi ike na-akwụ ya. So o wee dị ka nke ahụ mana ịma nkwụ ihe dị pekatara karịa 10,000 naira. Okay, na ọ bụ na ịchọ ịkwụ installment. Ihe na-ekwu bụ na ebe kacha pe mpe. Okay, ihe dịka Obiagụ. Obiagụ abụrụkwa Obiagụ abụrụ obere ebe. Ọ bụrụkwa obere ebe mana ọ bụrụ na ọ garala ọnụ ka independence layout. Ọ gara ha ọnụ. Of course, ama m na ọma mbụ ofu ihe. Ndị bụ na a na-akpọfa ndị ogbe agụ ka ndị gịnị. Ndị nke asị na ọha nwa na-afụ maka anyị. Nke anụ asị na gọọmenti wepụ. Ya na ọgba na-eche agụ. Asị m ka mma ndị nke ha ka nọ in place ka dissolve ụfa. Maka ka m zaa gị nke ndị Obiagụ. Okay. Obiagụ bụ 25,000. Okay. Ihe. Bịa na ọgba na-eche agụ. Ịma na obodo ọbụla na-eto eto. Enwe oge a na-afụ Enugu azụ ime obodo. Mana ị na-anya kịta ifu na Enugu na ha eto. And otu anyị si eto, anyị na-eto anyị chọrọ ka anyị too ịkwọ ka onye aya na nwanne ya na development ka anyị chọrọ ime n'Enugu kịta. Ịfụ na a na-arụ ya n'obodo niile n'Enugu steeti. Otu esi arụ ya n'obodo niile yomini bụ na anyị chọrọ ka our development dị even bụ na ka Igbo Eze North na-edevelop, ka Nkanu West na-edevelop, ka Nri Ọgwụ Ojiri. So anyị achọghọ na ebe nke a develop ahapụ ebe nke ọzọ maka na anyị ama mmenwe absorb na-akpọ rural urban migration. Na ọ bụrụ na anyị hapụ ime obodo anyị ọka bụrụ ime obodo, anyị ama mmenwe absorb rural urban migration. So na anyị chọrọ bụ ime obodo ahụ iche na ime obodo ka anyị push development there. Ime hoziri isi na ịgbagote ime Enugu. So ihe ahụ ndị city na-eme enjoy. So because of that, government na-eme attract investors from all over the world. So investors are attract from all over the world. Ha bịa ụfọdụ bụ gọọmenti na-enye ha ana maka enwecha ọtụtụ obodo si gọọmenti na ana anyị nyere ya gọọmenti mee ka development bịa na be anyị. So ana ha nyere gọọmenti pụta enwe ndị investors bịara si gọọmenti ha nidere ana kwa ụlọ ọrụ ha chọrọ ịrụ. Gọọmenti echi from ana aha ndị obodo nyere gọọmenti wee nye ndị ahụ. Ụfọdụ na-abụkwa abịa
asị na ha chọrọ iji aka ha gagolo ana ebe dị ha mma, so ha gagolo ana arụwazi ụlọ ọrụ ruo ebe obibi. Ịfụ na kịta na mgbe aha anyị na-asị ọgba na-eche agụ onye golo ana ọchọ ịrụ ụlọ bọis bụ akpa obi abịa kwụsị gị sị gị na ị ga-akwụ 2 million, ị ga-akwụ 1 million, kwụọ nka. Ọ na-eme ndị chọrọ ịbịa tinye ego na development na-agba ọsọ. Icheke gịnị ka anyị na-enweta ego ọgba na-eche agụ aha anyị na-enweta, gịnị ka eji emepụta obodo? Ifu na enwere ihe eji emepụta obodo na ego gaisi ji ala aka ewesi mba, a ga-akwụsị ya n'obodo niile dị n'Enugu steeti. Esetigo task force ga-adị sure na akwụsịrị ya n'Enugu steeti niile. Onye ọbụla golo ana egogo ana, ichi ile ana gị, ọ bụrụ na ifiri na ịma ndị nwe ya 10 naira, si onye ahụ na ị ga-ele ya bụ 1 million. Onye nwere ego ya goru, onye na-enwere ego chọba onye nke dị gbadatara ana. Mana onye ọbụla golo ana, enweghị onye ọbụla ga-esi from community bịa si ya na ị ga-akwụ anyị 1 naira. Ihe niile a ga-akwụ na ana ọbụla decentralized now. And all the digitalized. All the digitalized. Because so you can from anywhere in the world. So, like igolo ana kobo. Igolo gia, madam bateva. So si ege be manamba si chori develop ana. Iga ku government ya na-akpọ economic development levy. And nka price ya dey or the online. Iga amount na ego na bo need odi bia develop ibia gbuo kpakam na akwụrụ and ọ bụghị fere ahụ. Enugu North is 150,000 naira. Enugu South, Enugu East bụ 100,000 naira. So onye ọbụla obodo ọbụla ka aka ya eru onye. Yes. Then Nsukka 80,000. Every other local government 50,000. Ọ bụrụ ihe buru ibu. Mana ihe anyị na-eme bụ ka anyị jikwa agada data. Ke wụ na ọfụrụ arụ. So I put kita in a year. I said na agụ egbusicha ndị mmadụ. I say okay, ha mmadụ moto agụ ga-esi egbucha ndị mmadụ. Ebe anyị nwe mmadụ 2,000 bidoro na ọfụrụ n'afọ anụnwa. Ka eje ebe agụ ha si na abata. Ebe mmadụ 2,000 bidoro na ọfụrụ. Ebe na local government nke na Nsukka local government na mmadụ 200 bidoro na ọfụrụ, mmadụ 300